iche no ikachukwu we marife iche ni ikachukwu we marife ekwa iche ni ikachukwu we marife ekwa itute nwa bai n'obodo a ihe kwu enwu mmiri tobu iko ekwu aka izipie na street si eje chọ ifo ya eme ya je buru posta je kpayali ba na ụmụ nwaanyị bie nọcha asarụ buru posta na akpayali ka efi nọ n'ime ụlọ eme je chọ ife ya arụ n'obodo a siri ike na n'ọbọkwa na-eweta aka enwe ike wee zuo je pụọ nụ ka ije chọ ife ya eme na makpụtara n'obodo a ka ịbịa nọ n'ụlọ mana nwaanyị citizen gịnị a na-abụọ bi n'ụlọ eli mgbe gịnị a na-abụọ bi n'ụlọ eli mgbe enwere ife ọ na-alụ ikuchie nye odoro ụmụaka bịakwute ikuchie fa n'azụfa ọdọrọ n'ụlọ ịpụọ street ka ije họzụrụ nyanwa pụọ je tinye isi ọkpọbata onye obodo fa n'ime ụlọ bed gịnị a na-alarụ a na-awụ ịnya awụsị ya ịbata iwu ikwa nke gị ịbịa ikwu okwu ọsịgị gị ahụkwa na nwakọ gịnị na iche n'ihi finish ikpu ya anụnwa ifere mmegbuo unu onwere ife ọ na-alụ onwekwa ife ọ na-alụ onwere enyemaka ọ na-enyere gị ọ naghị eso ya weta kọbọ ọ naghị eso ya weta afọ gị nwa na-eme ife niile ị ma na idutezie nwanne gị nwaanyị bụzi nwunye gị a ka idesazie ya guys ka okugodo ume kutegodo ume ndụ marụgodo obodo ọbịa ọ bụgodo ofu alụ ma alụ ịpụa ka o wee mara ide obodo ọ batalụ ịchabịa ọkụ kọbịa si na nwere ife pasta pụọ na street ka ije fụ ụmụ nwaanyị ibe gị jee ka ije hosụrụ jee n'obodo anụ ha bụrụ obodo a na-anọ nkịtị ịchabịa ọkụ n'obodo esika pụọ ilo ichụbịa ifere megbukwa anyị ifele megbuo gị anụmanụ